Ozi a bụ maka ụmụada. Okorobịa gị na ya na-eso, unu ka na-eme ọyị, ọ maala gị aka ntị, rịọwakwa gị arịrịọ ka aka ntị a na-ekwu abụkwa ya otu ugboro maọbụ ugboro abụọ. Ikwechikwara nọrọ. Nwaada Igbo na-ekwu okwu sị na ihe agba n'aka ejighị enyo ele ya. Otu ihe doro m anya bụ nke a: ebe ọ bụ na unu ka na-eme ọyị, amaala gị aka ntị. Nwaada, ka gwa gị eziokwu, okwu m chọrọ ịgwa gị ugbu a abụghị amụma, kama na ọ bụ eze a mara gị echi. Okorobịa mechaa lụọ gị, jikerekwa ahụ maka sọ ụra ka a mara gị mgbe a ka na-eme ọyị. Hụrụ alụmdi na nwunye a, a ga-akụkpọ gị anya. Ị ga-echi anya m anya m ebe ị chọrọ ka akụziere gị ihe niile akụziere otu ha ịbụta ata onye torurula ime ọyị. Ị ga-achọ ka akọwara gị ihe niile akọwara ihe ka na-ebe anyị pụtawa n'ezi na ụmụ amadi na-eche unu. Ụda nsọ.